Nke a bụ Oge Umuaka na Ezumezu Igbo TV. Ya bụ, ana m anabata gị onye ọma na-ege ntị na Oge Umuaka na Ezumezu Igbo TV. Aha m bụ Onowu Ezugo Chinyelugo. Lụta na ọrụ anyị na Ezumezu Igbo bụ ịkọpụtara gị ihe niile gbasara ndị Igbo, bido n'asụsụ ha ruo n'ọdịdị ha nakwazi omenala na ọdịnala ha. Tata anyị nọ n'ogige ụlọ akwụkwọ Prime Gold International School nke dị na Olodi Apapa, Lagos. Prime Gold International School bụ ụlọ akwụkwọ pụrụ nnukwu iche nke maara ihe mkpe na-akụ gbasara inye ụmụaka ezi ọzụzụ na ezi ntọala pụrụ iche na agụmakwụkwọ. Ha nwere akụrụngwa eji akụzi nkụzi bụ ịgba nakwazi ndị nkụzi nke maara ihe mkpe na-akụ iji nye ụmụaka gị maọbụ ụmụ gị ezi nkwalite na agụmakwụkwọ nakwazi ezi ntọala nke ga-eme ka ha bụrụ akwa akpụrụ na agụmakwụkwọ nakwazi ọkaibe na amamihe. Ya bụ, ibi na Olodi Apapa, Lagos, gịnị ka ị na-eche ịkpọta ụmụ gị na Prime Gold International School? Maka na ọ bụ ebe a bụ ejecha ọgwụ. Ya bụ, ọ bụrụ na nke a bụ izizi gị isonyere anyị na Ezumezu, biko bịa kara mgbịrịmgba nke ga-abụ na mgbe ọbụla anyị wetara gị ihe omume anyị dịka anyị na-ewetara gị na mbụ, YouTube ga na-enye gị ncheta. Ya bụ, ka anyị gaa na ya bụ ihe omume ome. Tata anyị anabata unu na Ezumezu Igbo. Ezumezu Igbo bụ atụmatụ na-akọwapụta maka omenala na ọdịnala Igbo, asụsụ Igbo nakwazi ihe niile eji mara ndị Igbo. Ya bụ, tata anyị nọ na Prime Gold International School. Prime Gold bụ ezigbote ụlọ akwụkwọ ewubere nke na-agbasa ozi maka ịkwalite ụmụaka na ọzụzụ mara mma nakwazi inye ha ntọala dị ukwuu gbasara agụmakwụkwọ. Ya bụ, ndị na-afụ tata bụ ụmụaka Prime Gold International School. Nke a bụ obodo ụlọ akwụkwọ ha. Ụmụaka, anyị ga-elebanye anya n'ịkọpụtara unu ihe bụ nkọwa onwe. Anyị mesị nke a, anyị akọwakwara unu maka akụkọ ifo. Ọ bụrụ chọrọ ịnụ bụ akụkọ, unu chọrọ nkọwa unu akụkọ ifo, unu chọrọ ịnụ akụkọ, aga m akọwa unu akụkọ ifo taa ma kọwakwara unu ihe bụ nkọwa onwe. Aga m ebido na ịkọwara unu ihe bụ nkọwa onwe. Ihe m kwuru kwuo ya, nkọwa onwe, nkọwa onwe. Nke izizi, gịnị bụ nkọwa onwe? Nkọwa onwe bụ usoro mmadụ na-agbaso ịkọwapụta onwe ya nye onye ọzọ. Onye na-akọwa nkọwa onwe bụ usoro a na-agbaso ịkọwapụta onwe gị nye onye ọzọ. Ya bụ, ọ bụrụ na ndị jụọ gị sị gị onye ka ị bụ, kedu usoro ị kwesịrị iso wee gwa m onye bụ dịka nwa Igbo? Nke izizi, ọ bụrụ na m abịa jụọ gị onye ka ị bụ, usoro ị kwesịrị isi mgbaso wee kọwara m onye bụ ndị a bụ isi: ndewo maazị, aha m bụ, ịgwa m aha gị. Adị m afọ, ịgwa m afọ ole dị. Anyị bi na, ịgwa m ebe unu bi. Esi m obodo, aha obodo m bụ, ịgwa m aha obodo gị. Ana m agụ akwụkwọ n'ụlọ akwụkwọ, ịgwa m afọ ụlọ akwụkwọ gị. Anọ m n'ogo basic 6 maọbụ basic 5, ịgwa m ogo ụlọ akwụkwọ ịnọ. Ya bụ ihe isii ihe na-agbaso, ihe mmadụ nwere ike ịgbaso dịka nwatakịrị ma kọwara onye ọ maghị gbasara onwe ya. Ị na-aghọtara nke a? Ị na-aghọtara nke a? Oke, nsị gị onye ka ị bụ, ịkọwatara m onwe gị. A sị m na nke izizi bụ na ị ga-asị m ndewo maazị, ya bụ ekene. Nke ọzọ, ịgwa m gịnị? Ịgwa m aha gị. Aha m bụ, ịgwa m afọ ole dị. Adị m afọ
Igbo street gị anyị bi na Igbo ụlọ akwụkwọ gị. Ana m agụ akwụkwọ n'ụlọ akwụkwọ. Abụ m onye ebe dị otu a maọbụ onye ebe dị otu a. Anya na-esonye anyị ga-eji azịza wee mee ịma atụ ndị anyị kọwara kịta. Azịza aga m ajụ gị aha gị, isi m ndeewo maazị, ịgwa m aha gị, aha m bụ Aịzaya Goodluck. Adị m afọ ole ka ị dị? Adị m afọ iri. Kedu ebe unu bi? Anyị bi na nọmba 7 Ladipo Close. Aha ụlọ akwụkwọ m bụ Prime International School. Abụ m onye Abia. Aha village gị n'Abia. Aha village gị n'Abia. Abụ m onye Umudem Solo nke dị n'Abia steeti. Abụ m onye Umudem Solo nke dị na Abia steeti. Otu a ka ị ga-esi wee kọwaa onwe gị. Onye ọbụla kọwara onwe gị n'ụdị a ga-amata ihe ị na-ekwu maka ya, ma mata gị ọfụma nke ọma, mara na ebezi nwa afọ Igbo. Nke doro gị anya. Ngwa a ga-ebi ịmaka kpụọ ịrụ ya aka. Ngwa gee ntị ka gift ọdịnamkpa gwa anyị onye ọ bụ ma kọwara maazị onye ọ bụ nke ọma. Ị na-ege ntị? Ya gwa anyị aha gị, gwa anyị aha ole dị, gwa anyị ebe unu bi, gwa anyị aha ụlọ akwụkwọ gị, gwa anyị obodo isi, ọdịmaka obodo gị, marakwa steeti gị. Ngwa gee ntị. Adị m afọ ole? Adị m afọ 10. Aha ụlọ akwụkwọ m? Ụlọ akwụkwọ m bụ Primary School. Anyị bi na Akogu, 35 Akogu Street. Abụ m onye Enugu nọ na Ezeagụ. Mara kwụọrọ m ya aka. Ngwa aga m achọ ka obere maazị Igbochukwu kọpụtara maazị onye ebe. Ị na-ege ntị? Ọkwa ịma usoro anyị kwuru ya, gwa anyị afa gị, gwa anyị aha ole dị, gwa anyị ebe unu bi, gwa anyị aha ụlọ akwụkwọ gị, gwa anyị steeti gị, ịgwazi anyị klaasị gị. Anọ m n'ogo ogo bụ klaasị. Anọ m n'ogo ebe ị na-agụ. Anọ m n'ogo basic 6. Ngwa gee ntị. Aha m bụ Aha m bụ Ezenwazo Chukwubenedi. Adị m afọ 10. aha ụlọ akwụkwọ m? Aha ụlọ akwụkwọ m bụ Primary School International. Anyị bi na 29 Sadiku Street. Abụ m onye Abia steeti nke nọ na Uturu. Anọ m n'ogo basic 6. a na-azaga m ya na-ekwu. Ọ bụrụ na ikwucha okwu n'Igbo ịchọ ikele mmadụ esi ya daalụ maọbụ gịnị ndeewo, gwakwuo ya Chinechere m eko kọpụtara anyị onye ọ bụ. Ibido n'aha m. Adị m anọ m n'ogo anyị bi na abụ m onye
eziokwu bụ Igbo. Ụmụaka kụọrọ ya aka.